lecture ni kpọrọ aha enwere one girl gba lecture na mama left ka asị nwechara nyomi the girl gba lecture na ọjọọ soro ibe ya gbara a girl abịazie meet ya gbawa ya enyi ịghọtara due to the sign ihe ọgba n'ụkwụ o nyere sign o nyere signal that amount of just na o nyere ọgba ọsọ left leg ka ọ gbaritin another guy say baby how are you can I get your number yeah this is surprise for what because ọ hụrụ sign ọgba ọ hụrụ gosi ya adịkwa mana m emekwa ya nwaanyị ka nwaanyị ghọtara so the girl abụọzi ebe a na-ere shawama si baby how far baby girl ya si ya mbakwa na wee na ọnụkwa ememe ya si ebiti weji gbarazie enu chen n'ụkwụ ọtụtụ yeah that means some of them na-agba chen amaghị ihe agba n'ụkwụ exactly ihe a kwuru otu ọgwa m dị na amaghị m ebe agbalaga aka nwoke ọ dị ka otu ọ dị that lady now maybe ihe ahụ ọgba na ọ maghị na enwere ihe o signify yes to ndị ọzọ so amaghị m ihe gbasara ebe agbalaga na ebe a na-agbala some people mere something based on ọwụ fashion